Nevertheless, no contest. I be the man with God that bless. When I enter for the club, bro, all the babies and the pop, I am Igbo, my guy. I am Igbo, my guy. I'm coming from the east, buzzing in the west. Everywhere you go, even overseas, I dey represent North and South. With my Igbo culture banging, everybody dancing. Me, I'm going global. Abarabama, baramwe. Abarabama, abarabama, abarabama. Yeah. Abarabama, baramuma. Imarobi wangi, yeah, go do it. Imarobi wangi, Imarobi wangi, Imarobi wangi. Yeah. Imarobi wangi, yeah, go do it. I got Igbo blood running in my veins, cause I'm Igbo. Clothes without flaws, cause I'm repping for my people. They fuckers fly high, still I pray like the eagle. Each time now your show, to all down, on the equator. They call me Harry B, but the B, no big B. 5 million for the show. City B is really big. Slim B and Harry B, City B, don't blow. Heads up for the B, City B's don't show. What did them talk? Where did they talk? Me, I be bossing and killing them all. See me for talk, talking them all. They don't be praying, I'm hoping I'm for B. Abarabama, baramwe. Abarabama, abarabama, abarabama. Yeah. Abarabama, baramuma. Imarobi wangi, yeah, go do it. Imarobi wangi, Imarobi wangi, Imarobi wangi. Yeah. Imarobi wangi, yeah, go do it. Elu wanka,
n'eluigwe ọ bụrụ otu ahụ ka ọ dị n'ụwa alaeze dị nna m elu ụwa nke anyị elu ụwa nke anyị metụ onye dị mma enyi metụ onye dị mma enyi metụ onye dị mma ire ma ọyị metụ onye dị mma maka ọnụnụ metụ onye dị mma enyi metụ onye dị mma enyi metụ onye dị mma ire ma ọyị metụ onye dị mma maka ọnụnụ maka gịnị maka gịnị maka gịnị maka gịnị nna m eze akpata m enyi nna m eze akpata m enyi ngwa people futelu mo make agu no make agu liti mo no make agu li ede mo
obodewe. Imoni wo obodewe, obode adie kobulu bobulu. Ane wo obodewe, weri ajebe. Hey, oye de me kam siebe. Imani oye de me kam siebe. Oye de me kam siebe. Nyakam gabo Igbo Oyibo wa. Imani otiwala mowe. Otiwala mowe. Imani otiwala mowe. Otiwala mowe. Imani otiwala mowe. Otijele muku. Imani okujele muku. Otijele mowe. Aye aye. Aye aye. Aye aye. Oh. Aye aye aye. Aye aye. Oh. Obi kererenge, kererenge, kererenge. Woke ndami, wanyi ndami. Kererenge, kererenge, kererenge. Ibesina, ibesina, Yeah. ibesina, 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 Yeah. ibesina, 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 ibesina. Oye metere agụ nọ n'ụla, agụ na-abịa. Oye metere agụ nọ n'ụla, agụ pụta gagba n'ọsọ. Agụ na-abịa. Ije. Oye metere kesi nọ n'ụla, agụ na-abịa. Oye metere agụ nọ n'ụla, agụ pụta gagba n'ọsọ. Yo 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 yo. Ya agụ nọ n'ụla, ife Germany akụfa karịsịrị. Ife Germany ife na-agala ọfụma. Mgbafa gịsị ekike, ma abalị ọfọla aka ọ bụrụ iPhone. Chief Dr. Imani nwanne. Boy, DJ Shine Best International. Nwunye mmadụ ndị Igbo niile. Kemaka lọlọ gị. Lọlọ nwa na ya eze. Mrs. Juliet Okonkwo. Kelere m lọlọ m. Mrs. Ije Okonkwo. Lọlọ ndị ekume. Ọgịrịga wa ọgaranya. Kelewere n'ụlọ Limpopo. Ihe nke ụwa niile. Ọgịrịga wa ọgaranya. Ego jalo. Ego jalo. Mana kune tibilo wande. Papa lego lipeko. Eka lego kumawate. Ego jalo. Ego jalo. Ego jalo. Ego amala begubo, ego amala bubo. Ego amala begubo, ego amala bubo. Ego amala begubo, ego amala bubo. Why you ready, I go. Ego amala, you can
Oge
weze na Galilo. Obiligbo weze, oyoyo weze abịa. It's your boy, DJ S. Shine Best International. Ewo, tuwagalo, donge weno, polizange wanyo. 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 Kalanyo, alanya keno, tugo lizange wanyo. Ifine melanyo, nanyi kenele, alanya kene, tugo lizange kalanyo. Mama kalanyo, tugo ngi meleo, aja kalanya no tugo lizange no kweo. Alalo na menyalanyo Burani kakai Polizangi meleo Ewo Tuwadi ameo Zombie weno Polizangi wanyo Ewo Tuwadi ameo Zombie weno Polizangi wanyo. Obiligbo weze na Galilo. Obiligbo weze, oyoyo weze abịa. Chukwu ebuka ka izizi o, Ọnịcha adala ọlụ onye wepụ kenele oyemo abada wiwu Chukwu ekeneme enyemo dalụ onye ọma anụ. Elisi mụ bụ ọgụ nwoke mekenelu m owo labi na m kelele ọgwụ aka m onye ọma anụ. Kelele m ọgwụ aka m n'Ọkịja Bobby Chidio nekenelu m onye ọma Bobby nekenelu m n'ala nsọ. Ịmalụ Steve Nwamenye igwe n'ogboli Steve nwoke mekenelu m n'alụ n'ụnụ. Ịmalụ gọọmenti nwanne m na-eme ka m onye Ọnịcha dalụ ikoliko dalụ onye ọma anụ. Nwanne kuku Ìjọba sẹ́ni ní ìgbà ìjọba Ọnịcha tó Chukwu ebuka ka izizi onye ọ ga-adịlị mma o. akụ ịlụlụ ụlọ ebe a na-agba n'anyanwụ ụlọ bụ na nkịtị ibe eji amatụ ụmụnna nwoke m akụlụnụ ụmụnna bụ mmanwụ bụla bụ ihe m na-alụ onye ọmanụ ọnwa ị na-eti eti nwee mmego bụ ekene m na ndị nwegbu onye bụ na alụ ọlụ na-ekene lụme onye m ọnwa anụrụ onye m ọnwa chi na-emelụ nke m nwe ibezi aka onye Ọnịcha onye gwele ibe otu ukwu na-asị m na-agbụ ekene lụme na alụ onye ọma onye m wibe nụ ekene m chigbata na m okenele onye kene ubene na-ekene lụme na alụ onye ọma ọzọ nwe ịnyanga nnekwu ọzọ n'okodu chidalụ ụmụda na alụ ọlụ na-ekene lụme eze ọmọkọ nkene ọgwụ aka m isi mmiri ropu ọnọzikwa ya ọkịta akpa nwoke m na-ekene lụme onye m dalụ onye ọma nwanne kuku Ìjọba sẹ́ni ní ìgbà ìjọba Ọnịcha tó akụlụ na ụmụnna onye ọ ga-adịlị mma o.
onye bụ uwe ezi mmadụ princess bụ uwe ezi mmadụ kwemi fija gwara iji wee dịka ndị oyibo iwu ije onye na-enye mmadụ n'isi ya pụtalụ ogbulara niile ada ijelebe princess ndị iwe na m kenele ada onye ọma ada mati onye bọsala obi na-ekele lụbi ada ọnwa dị na-etieti nwoke ka nwoke emekele lụbi ọnwa ezela ọnwa bụ saga n'ụlọ unu mekele lụbi alụsi ochie dị nwa bụ ọsa nwoke ma ọ na-ekele lụbi egbu ndụ agụ ịkalịla ọsọ ọ n'ilo gbasaba na ama okenele onye sịla obodo dike ọnụ ilo na-alụ onye ọma n'ụrụ kenelu ma ọnwa na-etilara nwine ọma nwoke nwanyị ọ na-eji adalụ ọnwa na-etilara ogwulara n'ụnụ m kenele ọnwa n'ụrụ kenelu ma onye si bụla eze enyi nwanyị nwunye na ọma n'ụnụ m kenele ibe yiri ọgọ onye ọma n'ụrụ nwoke na ọbụ aka m chukwu jegbuo ụmụ okenye ga n'ụlọ nunu nnukwu kọmanda jonjoloko na-ekele lụmi onye m jonjo onye bụ ụgbọ ezi mmadụ princess bụ ụgbọ ezi mmadụ kwemi fija nwere iji wee dịka ndị oyibo iwu ije onye na-enye mmadụ n'isi ya pụtalụ Obi nka Obi Is your boy, DJ S9 Best International. Oye mụ gani nwa bụ ọgụ nwoke mụ tinyelugo nọzikwa aka mmalụ ugodi besa onye ọma enyi nwanyị nwunye bụ ọkụ na-alụ ọlụ na-ekele lụmi onye bụrụ ike onye ọ na-echa jidela na-alụ ọlụ onye ọma nụ igwe ike nwigwe mekele mi alaji seriki na-ada onye ọ na-eche ọnọdụkwa ya odogwu igwe ike nwoke mekele lụmi anyị amaka mmadụ alọzikwa ya ka mma alụ n'ụlọ nwachukwu na-eke nwachukwu nwanne mmadụ ga n'ụlọ nụ nwachukwu ọnọzikwa ya ka mma alụ n'ụlọ obobi nka bụ obi ụdaladala onye nwanne onye welu onye nwanne onye welu atụ nwere ọma nwoke ma nọzikwa ya ka mmalụ ọnụ igwe bịalio na chi ejiri nekenelụmi ha chụ onye ọmalụ ọnọrebụ ga n'ụlọ nụmụnụ m kelele ite nwoke m amechi nwere ọma nwoke m uchi nnaka onye ọnịcha ọnọzikwa ya ka mmalụ ọnụ onye m dị pipo nwere ọma nwoke m na m kelele alụ onye ọmalụ ụmụnne bụrụ onwe ma n'anya na-ekene lụba egwu omedo dozi obodo na-ekene lụmi ndị bụ ụba dị gbolu uselụka na-arị nze ga n'ụlọ olu ibe mele ya lụba n'ụlọ oyimụla gado ebe ji nwoke dịle nwobi azọ ọba nwanyị ọnịcha oyimụla gado obiara chime na-ekene lụmi ọbainu onye nwebe ekene ekene asịmi daalụ
onye ọnịcha ọnọzikwa ya nwegbu agụ ekene me nwedị anịmụ daalụ onye ọmalụ eze nne ya Ifeanyi Okechukwu nwoke m ekenelụ m nwakwaizila ogboli ịmụ nnukwu nwa onye ji ekene m ọgụgụ amakwa ekenelụ m ejimụ nnukwu nwa onye ọmalụ nụnụ ewo ameju anyị o anyị na-elive alili egbugo mụọ gbanwe ndị tako na omesi na mmụọ ụdala ndị ụka ezigbo mmadụ ana mmụọ ike mụ ya na-agba ife mela anyị ncha ibesi ya lakwa na na-erika nne ụdala anago mmụọ alili egbugo mụ nwa maazị ya lakwa Chiva na-ekenelụ m nwanne ya nwa nwoke mụ na gaba dalụ onye ọmanụ ọmaliko nwenebele nwanne m nwanyị ọnịcha dalụnụ ọ nara ebe ụka nụlụ onu mụ na-ekenelụ m chukwu dị dalụ kelele m Sunday nwa mmụọ ịmụ nwa mmụọ nwanyị agha bụ ọnọzikwa ya aka mmalụ onye ọmanụ nwata gị na chi ya dị na mma onye ma obelagụ nwanyị agha bụ ọnọzikwa ya onye chichi kelele ụmụ Chusamara onye mụ prinsi na-ekelelụ m Chusamara na-ekelelụ m onye mụ prinsi onye ma onye achọla mụ onye nwekwa ekene gị onye ma onye achọkwana m okwu ugwu kenelụ m Elda Oyibo Elda nwoke mụ na-ekelelụ m Elda adalụ onye ọma alụrụ ewo ameju anyị o anyị na-elive alili egbugo mụ gbanwe ndị tako na omesi na mmụọ ụdala ndị ụka ezigbo mmadụ ana mmụọ ike mụ ya na-agba ife mela anyị ncha ibesi ya lakwa na na-erika nne ụdala anago mmụọ alili egbugo mụ nwa maazị ya lakwa Is your boy, DJ S. Shine Best International. Engineer Bright yo, na mo kanele, na lo onye ọma. Albright nwoke mụ na-ekenelụ m, na lo onye ọma. Ọmalemo nweze, obodo so na ana m ọmalemo nweze, ololo na-egwu anọ, ọganama na-egwu anọ, ọkanamo na-egwu anọ, isolo na-egwu anọ, ọjụlo na-egwu anọ, mmadụ yo na-abịa m, ọmalemo nweze. Is your boy, DJ S. Shine Best International.
ndị lochọlụ ka nwugo dịzi oji aga na rapisi aka n'ụwa wee gbaba ụlọm ka ndụ ọnụ ọkwọ nkili ka na-ekili ododo eji ododo dị ozu n'ụwa ka mụ nọdụnụ ka na sizi onye nwere Igbo bụ ya kpokozi anụ ife sọlụ Chukwu Olisa ka ọ ga-eme onye ogologo n'ịma bụzi onye sụrụ akakpe onye sụrụ akakpọ n'ụwa n'ịma mbụrụ onye ogologo okwu ka mụ na-ekwunu ọbịazie m n'uche na nga ekwula ọnụ m Olisa donye nwegwu n'ụwa na mụ nọ n'ọgbọnụ ife m ji bịa bụ egwu maka na egbe n'ugo na fadị na nsọ ya bụ na ọnọdụ ugo nọ na-adịrị egbe mma ọnọdụ ugo nọ na-ewute egbe Chukwu kelu ugo n'ọcha na ndị ilo n'ụwa si ka nwugo dịzi oji ibulu nwugo biko n'elu egbe maka na egbe na nwugo na mfa na-azụkọrọ afịa ya bụ na ọnọdụ ugo nọ na-ewute egbe ọnọdụ ugo na ọ dị adị egbe mma maka na ọ bụrụ mbọsi gbogbo onye jezila olu ga-ebuju azụ n'ụba ya bunyezie m ntị ka mụ nye ihe onu maka na okwu m niile nọ na-aga n'inu igezienụ m ntị malife m na-ekwunu ife ji wee si n'ọnọdụ ugo nọ na-adịrị egbe mma ụmụ nnụnụ niile zukọtalinu fasi na pageje nzukọ ebe pageje nzukọ bụ n'obi Chukwu ọkwọ kịka ka na-azọ ife na-achọgbu onye ga-abụ eze nnụnụ ụmụ nnụnụ niile wekekọlịta fajelu nyebizu n'ọbụ n'obi Chukwu ụbọchị akala ka welue ụmụ nnụnụ niile wegbadebenu udene ajalu nnoso wedebe ichokwu n'oso wedekwanụ agụnkwọ n'oso n'ije ikwi ọka mosu n'ọbịakwarụ mitin nwanne m nụ egbe n'ojeleje ụmụ nnụnụ niile na-agbabịasịrị nwanne m ma n'ime ya lie ya na ị gafrozi n'inwe ugo onye ọbụla wee jụba ajụjụ si ọ bụzi onye ga-abụzi eze nnụnụ ụmụ nnụnụ niile wee bido tamubenu nzasi n'ọbụ nya ikwiikwi si n'ọbụ nya onye ọbụla na-abazinu ọkwọ kịka ka na-azọnụ onye ga-abụ eze Chukwu Olisa wepụtanụ
wekpọzi ụmụnnụnụ sizie n'oge rugo keneli anya na ga-amalụ onye ga-abụ eze mana etu a ga-esi mee ya nụ na-agapụta n'ofu n'ofu onye makala ibie na mmanụ na ọ ga-abụ ya ga-abụ eze o Ifechukwu Olisa kwuru ụmụnnụnụ niile wetụchabanụ onye fenyenu nenu wofetuzienu ilechakalia afụkalia yi maka na onye mara mmanụ ọ bụ ife a na-achọzinu tupu nwugo wepụtanụ oke mmiri weledili zobe mmiri wee jidezie nwugo matọsịa mmiri jidezie nwugo sụọ ugo akwụnụ tupu ugo wee bịazie ebe chukwunu onye ọbụla agalasigo onye ọbụla elechasigo nuo achọba onye a ga-echizinu mana egwe nọ na-agalanụ sizie n'ọbịa ga-abụ eze maka na ọ frozen ugo n'ọlụnụ maka n'ịma na ọnọdụ ugo na ọdị adị egwe mma mgbu mezie ya eze biko kemgbe ngwụcha imezi onyinye amara biko mụrụ anya o maka na akala aka niile abụrụ ofu o ibulu Bugatti chapalu keke ịnyaba Ferrari n'ekwanụ bọsụ ọnọdụ ugo nọ na-ewute egbe o egbe na nwa ugo adị azụ ofu abịa ọnọdụ ugo nọ na-adị egbe adịeli ngaliki malụkwa chukwujuziebe unezugonu ụmụnnụnụ niile sizi na fezugonu ọ dịzie nwebere oge nwugo wee kpọnye ụmụnnụnụ niile wee bido kamubenu ụfọdụ si na-ekene nwugo na mmiri malụ nwugo Inenezie nwugo na mmiri sụrụ ya kwụnụ Chukwu wee tizie baba bido n'isi ebe ọ bụ na nwugo ekwuro gị ife a na-eme n'oke sonye n'ife a na-emenụ amala onye ga-abụ onye isi ụmụnnụnụ niile wetụchaba ụfọdụ na-amụ amụo ụfọdụ si na nwugo na-asụ inu ewetizie nwugo pụtanụ ka ịmalụ otu osi adịnụ na-agbanyere na mmiri marụ ya nụ nwugo wefenyenu wefechesianụ onwe nu mmiri niile dị n'arụ ugo wee dasisianụ mmachukwu chọrọ ugo wepụtazianụ inezi anya nnukwu ugo nọ na-acha mmanụ inezi anya ya n'ọnụ n'ọnụ ya bụ sọ mmanụnụ arụ ugo niile wechazie nchasasịnụ ụmụnnụnụ niile wee beluzie ebelụnụ Chukwu keligwe wee sị ọ bụ onye ka ga-echi echichinu ọ bụ onye ga-abụ onye isi na ọ chọrọ ka o si n'ọnụ ụmụnnụnụ niile pụtanụ ikwikwi ife nyenu si ya na tambosu ma n'ọbụ nwugo nwere ewelu nye nwugo n'olulu nwugo nwanze wee fe nyenu si
uche ife nwaruru mugo eluo chagharịa mugo n'olulu mugo ụmụnnụnụ niile wekweluzienu na mmiri mara ugo n'ọsalụ mugo arụnụ egwewewe biwenu egwewewe lọnụ ma fenye egwesi na ọma mbụzi n'iru ya ka ọ ga-emenụ onye mmiri malụ na onye arụkọla aka bụrụ ofu kedu ka e ga-esi wewelute eze nyezi ugo egbejila ọnụ ma wee felu naba chukwuolisa wele ọnọdụ nyezi ugo ụmụnnụnụ niile wee bido nwebe anwụlenu fakwanyela ihe ugwu faturu onye isi na fekwelugo n'ugo bụ onye isi ya ka ugo ji wee bụrụ eze nnụnụ niile o na-adị ama aka o n'ọnọdụ ugo na ọdị adị egbe mma o ezoyo kancho wejebenu mfemekwa na yarize bọọlụ okoye chairman CEO Divine Risco West Africa Limited Odogwu ọkwa ibu chairman Hollywood Landlords and Tenant Association ezoyimo ifemekwa na ija chairman GBO of Modern Market n'otu Ọnịchado zelu ndị mpianya n'ọnọdụ ugo nọ na-adịrị egbe mma ka mbụlegede jebezira ọ bụ onye ka na-achọ chifu mmadụ ugo bụ odogwu mmadụ ugo nna ya n'iwere ugo ọzọ chukwu dị nwa ịgbanugo ifemekwa na ihe ezi oyibo ka nnebenu okwu mgbarụla tuzula pọchi nwanne m ị na-eze ndị ilo izelu ndị oyi nwanne m enuwa na anya mazi ndị anyị na-eze lachusu dị collectible udogwu Indonesia olume ekeneyi ka anyị jebe Ebonyi steeti amaka kwanu Ebonyi n'ọdụ nsọ ka nke n'ụmụnne na-abụ na babulo onwe babụlanya Igbo na-ekwu big morris Sọgana Igbara mọni onyumo ogomo Bakana gamozo Sọgana Igbara mọni onyumo ogomo Bakana gamozo Sọgana Igbara mọni onyumo ogomo Ọsọ chụba ihe baba gbabene n'anya n'azụ ịgbalụ ebe ị na-eje iwe juba ajụjụ maka onye dị ndụ ga-akọ ka o si mee ọsọ ndụ agwụ ike mpempe ndụ ka mpempe
ọnwụma onye eze nwa mobi n'ogidi eji maka ịkọsi ụmụogom wee bịa onwelodogwu a na-agba Ifeanyị Igwe onye ụmụogom Igwe ara mmọnị odogwu jelu Filipin wee bulike ife onye nwere ego ka ọ na-eli ego ọ dịkọtara afụfụ wee kpata ego ọkọlụ ga afụfọ talụ ọkọlụ ga ifọfụlụ n'ụzọ Ifeanyị gụsịrị akwụkwọ n'ụmụogom wee jebe Legọs lusie Legọs gbaba mbọ ebe anwa kọdị wee nyaba ọkada wee nyakata ọkada si n'ọkada wee nyaba danfo draiva ka Ifeanyị obele nwa na-agba na Legọs ọ na-anya danfo na-enweta ego ma ịma kilikili ga-adị egbo mba Ifeanyị wezi Legọs wee nabakwa n'ụmụogom lusie n'ụmụogom yọba Chukwu kozite onye nzọpụta nwanne Ifeanyị wee si Kemerun nata kpọlụ Ifeanyị wee naba ọ wee luzie Kemerun afịafa na-azụ bafịa moto pasị fasu katazi afịa moto pasị ndị ilo wee nye nwanne ya poizin ọnwụọ omuo ijelu unafugo ka Ifeanyị si bido ụwa n'isi bakana ga-agba ọzọ Igbara mmọnị onye ụmụogom Ifeanyị afụrụ ego nri ma ọ fụrụ ọkwa ego ji akwụ ụgwọ ụlọ o mesịrị jebite ego ka ọfụ ego ji atụghali aka ndị loweku ụlọ siri ga ya leba onye Chukwu ga-agọzi ka ọ ga-agọzi Ifeanyị wee gbaba mbọ wee metọyi ndị na-eme ife ego aka Chukwu wee dịla Ifeanyị kpolu kọntaktị aka nri na aka ebe Ifeanyị wee kpaba ego gbalụ ndị loyali Ifeanyị gopụ nọ Ogochie Ifeanyị gopụ nọ Ogochie Ifeanyị gopụ moto Ogochie ọma na ọ na-enwe ndị ilo igwe ndị lowe na-esi anya fafụrụ ife a ga-eme wel asidenti tinyela Ifeanyị ekene dịli Chukwu n'echiche ndị ile mere ọma ncha nyaka ndị si na mbaka na ga-agba ọzọ ga-ana ka mobulu ntasi mme Igwara bụ onye ego mbaka na ga-agba ọzọ ga-ana ka mobulu ntasi mme Igwara mmọnị onye ụmụogom ime odogwu Filipin Igwara mmọnị onye ụmụogom mbaka na ga-agba ọzọ mana ọzọ ga-ana Igwara mmọnị onye ụmụogom Igwara mmọnị odogwu si ụmụogom onye ụmụogom n'ide atọ onye Imo steeti odogwu onye nze nwa mobi na-ekwunyeli onye na-achụ agụ ọsọ jidekwa afọ wee chụba maka akụtụ ya lia na ị ga-ekwete anyafụla agụ na agba ọsọ echiche ndị lochelara mmọnị Chukwu ekwere ọkome nyaka ndị si na mbaka na-aga ọzọ ga-ana ka mobulu ntasi mme Igwara mmọnị gị na chi gị dị na mma ọkwa gị bụ CEO anyị Kings Global anyị Kings Empire odogwu aka
Chukwu dị n'arụ echiche ndị lotela anyị onye ego Chukwu ekwere ọkụ mgbakana ga-ama ọzọ ọzọ ga-ana onye alụbunu ntasị mme Igbara mmọnị onye ugbo bụ mụnị dada onye ugbo bụ mụnị dada anyị onye ego onye ugbo bụ ọmụmụ lezi nna gị Alfonsus Igwe katisa na mmụọ nne bụrụ Igbara mmọnị ọmụmụ lezi nne gị Zedezi Igwe nne m ụlọ ọmụmụ ezinne nọdụ mma egwu nne tili Igbara mmọnị onye ugbo obomuo odogwu Filipin Igbara mmọnị onye ugbo obomuo Ifeanyi Igwe Igbara mmọnị onye ugbo obomuo Kisili Okafọ akụbigi na mkpọ akụmkpọ King of Voice Worldwide onye ego na-ege akụbigi na mkpọ ọkwa nke bụ CEO Ichoke Entertainment kedị na Philippines King of Voice Nigeria Limited odogwu Ezumikolobia Akụbakụ akụmkpọ odogwu agba ọsọ onye nze nwamobi na boye TMT The Money Team Ikenna Kisili Onwuzulike nwana ya eze nwata na ya eze Oil and Gas onye Abia steeti odogwu obele nwana ya Ogochi eze ọ na-eme ịnyanga nwana ya eze nwata na ya eze Oil and Gas nwata na ya eze Oil and Gas onye Abia steeti ọkwa nke bụ patron Obiligbo Best Friends Club International Oil and Gas President of Highlife Unity Forum in Diaspora nwata na ya eze Oil and Gas Chief Sakisili Chukwuemeka Oyekwe Emi King Emi na Philippines Ezi Oyara money nekene mi King Emi na Philippines Ezi Mwasidato Osina Kisieje Okwange bụ CEO King Emi Global Source Limited King Emi Arab money nekene Mr. Frank Achusim The Holy Boy ọnọdụ go one of ụmụ ogo ezi nwa si datọ South eje ọnọdụ go n'ide atọ onye ụmụ ogo mụọ ọnọdụ go ọkwa nke bụ CEO Ruby Frank Agrotek odogwu na Brazil na Philippines ọnọdụ go Dangote one na Philippines Akwatuegwu one of Igbo land CEO Global Empire International Limited Dangote onye ego Asian Dangote CEO Dangote Nation Charity Movement International onye ego odogwu na Philippines Asian Dangote onye nze nwamobi na ọfọndagolu Ifeanyi Igwe n'ọbụ rọkọ batego n'ọbụ kọdiego n'ogo ndụ welie gị n'aka
maka na amalụzọ n'ezie mana ọzọ na-alụbulu ntasị mme nwanyị ụmụogo mụ na ide atọ onye nze nwa m obi na-akpọghị ife menaghị ma ncha igwara mmọnị onye maka na ga-ama ọzọ ọzọ ga-ana ife dị igwe igwara mmọnị udegbusu ụmụogo mụ na ide atọ maka na ga-ama ọzọ tupu ekwenụ ya meghe maka iwere obi ọcha onye bata ego na-enye n'ụmụogbe enye aka igwara mmọnị ife na-enaghị ma ncha onye ụmụogbe onye nze nwa m obi na-ekwunye gị ebube ego ndị Igbo Is your boy, DJ S Shine Best International. onye mmejọlụ gbaghalụ mo Iwe nwanne elu n'ọkpụkpụ, iwe nwanne elu n'ọkpụkpụ, iwe nwanne elu n'ọkpụkpụ, amịala iyi mma lachapụ ọsọ iwe nwanne elu n'ọkpụkpụ, iwe nwanne elu n'ọkpụkpụ, iwe nwanne elu n'ọkpụkpụ, ụbọchị nwanne ezi ọhịa na iwe nwanne elu n'ọkpụkpụ, enu ụwa do iwe nwanne elu chukwu dododo iwe nwanne elu n'ọkpụkpụ, onye mmejọlụ ya gbaghalụzia iwe nwanne elu n'ọkpụkpụ, ezi ọhịa ido iwe nwanne elu nwanne nwebe dio iwe nwanne elu n'ọkpụkpụ, ezi ọhịa gbaghalụ mo iwe nwanne elu jetu ụbọchị ọnwụ iwe nwanne elu ụbọchị ọnwụ iwe nwanne elu n'ọkpụkpụ. o nwere okwu nna m gwalụ m na nwanne nwebe dio ife adị ka nwanne o agụmba onye ọba lụtakwa nwanne yi echefu na nwanne yi nwanne nwebe dio agụmba onye ọba ife adị ka nwanne lụta nwanne yi nwanne nwebe dio mbọsị ọnwụ nwanne ka a ga-akpọ ezi oyimo ibadị ka nwanne o onye metụ n'obi lotakwa nwanne o ibadị ka nwanne o ibadị ka nwanne o onye mmejọlụ onye agbaghị alụzie oyi maka na anyị gbasịa anụ n'ama Anyị kwuru na mmadụ obi, anyị kwuru na mmadụ obi, anyị kwuru na mmadụ obi, anyị kwụsị anụ n'ama o anyị kwuru na mmadụ Chineke do Chukwu dododo ọkwa mana anyị nọsizie nụ n'ama o anyị kwuru na dododo Chukwu dododo ọkwa mana itisi ama ife n'ama o nwanne m o ezi ọyị m o ọkwa mana ibesizie mụ n'ama ezi ọyị m o ezi ọyị m o onye mmejọlụ gbaghalụ m o Chukwu dododo nwanne nwebe dio onye mmejọ
mejọlụ nya gbanyalụzie ife adịghị ka nwanne o ezi oyi dododo ọnụala ihe egbe lachapụ ọzọ ọkwa mmadụ bụ ekwensu mmadụ ka a na-aya o emejọlụ ya gbanyalụzie chukwu dododo chukwu dododo njezianụ n'ụwa ka nzute ndị oyi mo ndị badị ka nwanne o ndị badị ka nwanne o prezidenti ibadị ka nwanne bụ Emeka Arinze ezi oyi mo mma na onu mekeneyi mma na prezidenti odogwu ezi oyi na onu mekeneyi dododo dododo vice chairman na onu mekeneyi ezi oyi mo ezi oyi mo Christian Igbo onu mekeneyi nna bụ enyi oyem nna bụ enyi o emejọlụ ya gbanyalụzie dododo dododo seketịlị na onu mekeneyi Honorable Ebuka Chikwueze si na awa ndị ilo onu mekeneyi ezi oyi mo ezi oyi mo adịa iwo nwanne o iwo nwanne o wee mejọlụ nya gbanyalụzie njezienụ n'ụwa ka nzute oyimo ugwu anụgo odogwu bebisi ọba na onu mekeneyi ọkwanya bụ fanda ibadị ka nwanne o mmiri na ama okwute onu mekeneyi ugwu anụgo anyị emesịa m ezi oyimo onye mejọlụ ya gbanyalụzie nwanne nwebe ego ibadị ka nwanne onye mejọlụ gbanyalụ mo amịala iyi mma lachapụ ọsọ ụbọchị nwanne ezi ọhịa na enu ụwa do n'ugwu dododo onye mmejọlụ ya gbanyalụzie ezi ọhịa do nwanne nwebe dio ezi ọhịa gbanyalụ mo chedo ụbọchị ọnwụ ezi oyi na onu mekeneyi ife sochukwu
nwa aba afọ Ogbuefi onumekene oyimo Ogbuefi ezi oyimo Tochukwu onumekene Tochukwu ọnọnye nwakupela akụ Smasinu na onumekene Emeritus Commander ezi oyimo Alochukwu onye ma onumekene Nzechi ya bụ n'ụzọ nwoke nụsi ọgụ Papa Ejima onumekene ezi oyimo onye buchi onumekene anyasị efo jiba n'odogwu anyị ewosi na onumekene ezi oyimo insaki odogwu mbizo bụ onumekene ezi oyimo Chijioke emebo na onumekene akụ amịa ezi oyimo onye mmejọrọ onye agba ya rụzie dododo Olisa dododo Chibụzọ na onumekene nwanna bụ Kati money na onumekene Toba the money Chibụzọ Kenneth onumekene Gazo odogwu Commando odogwu Commander body na onumekene Gazo odogwu dododo Emeka Chukwu jebụ onumekene onye palama Chinedu Egbunike onumekene Pawodogwu Mabụlọgụ na onumekene dododo Anugu na Chukwu onumekene Kendodogwu Emone nwanne m onumekene Ajegulo odogwu ezi oyimo Ugwebuka onumekene Ebuka Ogbuafọ nwanne nke m Agbaya nwanne m onumekene dododo Chikike dịla onumekene baba gị nwanne m onye mmejọlụ ya gbaghalụzie dododo onye mmejọlụ ya gbaghalụzie oyimụ dododo ijo Chinedu Joshua na onumekene oyim Excellency ezi oyimo Excellency na onumekene ezi oyimo oyimụ dododo onye mmejọlụ ya gbaghalụzie Chukwu dododo ife dịka nwanne Is your boy Emejọlụ ya DJ gbaghalụzie Shine Best International? ife dịka nwanne nwebe dị Smodie arọ onye
mmejọlụ gbaghalụ m Iwe nwanne elu n'ọkpụkpụ. Iwe nwanne elu n'ọkpụkpụ. Iwe nwanne elu n'ọkpụkpụ. amịala iyi mma lachapụ ọsọ Iwe nwanne elu n'ọkpụkpụ. Iwe nwanne elu n'ọkpụkpụ. Iwe nwanne elu n'ọkpụkpụ. ụbọchị nwanne ezi ọhịa na Iwe nwanne elu n'ọkpụkpụ. enu ụwa do Iwe nwanne elu chukwu dododo Iwe nwanne elu n'ọkpụkpụ. onye mmejọlụ ya gbaghalụzia Iwe nwanne elu n'ọkpụkpụ. ezi ọhịa Iwe nwanne elu nwanne enwebe dio Iwe nwanne elu n'ọkpụkpụ. ezi ọhịa gbaghalụ m Iwe nwanne elu kedu ụbọchị ọnwụ Iwe nwanne elu ụbọchị ọnwụ Iwe